onye na-akụ ehihie ọma o tekwere aka ka eji ezinụlọ mere n'anya ji ngwa ya kpọrọ m o teela aka eziokwu lekwe ka ị na-egbuke ekele dịrị Chineke anya m ji nwoke taa ya o teela ekele dịrị Chineke ewe ọnwa nwecha nke a daalụ sọ chi m gozie gị ka m weziere ya mere isiokwu nke ụbọchị tata. Isiokwu m nke tata ga-abụ ịnabata ọbịa na iche ọjị n'ala Igbo. Ịnabata ọbịa na iche ọjị n'ala Igbo. N'ala Igbo, ndị Igbo hụrụ ọjị n'anya. Ọjị bara ọtụtụ uru n'ala Igbo. O nwekwara mkpụrụ osisi a na-akpọ ọjị ka m wetagoro eri ka afọ ya anya. Na ihe ndị Igbo na-akpọ ọjị, ihe a ka ama dịka ọjị n'ala Igbo. Mana ọ bụrụ na ọjị adịghị, e nwere ọtụtụ ihe na-anọchite anya ọjị, dịka m nyere gị anyara kịta na ọkpaanị maọbụ nke ọkpaanị sokwa n'ihe na-anọchite anya ọjị. Unere, ụfọdụ jikwa unere wee na-eme ọjị. Mana kwa ịfụrụ ọjị a, ụmụ nwoke ndị Igbo ejighị ya wee na-egwu egwu. Ọ bụrụ na onye ọbịa bịa n'ala Igbo, i nwere ike sisiara ya ezigbo nri, mana ịsọghọrọ ya ọjị, ọ ga-asị na anabataghị ya nke ọma maka na inye ha ya ọjị. Ejikwa na ọjị wee na-eme ọtụtụ ihe n'ala Igbo. Ihe dịka ịgba akwụkwọ, ịgba nkwụ, ịgụ nwa aha, ma ọkwanụ echichi ndị eze na-echi echichi, a na-ejikwa ọjị. A na-emekwa ihe dịka iri ji ọfụ, a na-ejikwa ọjị wee na-eme ya. Ọtụtụ omenala dị iche iche a na-eji ọjị wee na-eme ya. Osisi a bụ mkpụrụ osisi a bụ ọjị, ọ na-akwa na-atọ ụtọ, ọ naghị atọ ụtọ dịka mkpụrụ osisi ndị ọzọ, mana ọ bara uru n'ala Igbo dịka ihe ndị a esi eme na ọ dị mkpa n'ala Igbo. O nwere osisi na-amịta ya, a na-akpọkwa osisi ahụ ukwu ọjị. Ukwu ọjị na-amịta mkpụrụ osisi a na-akpọ ọjị. Ịbịa otu ọjị ahụ na-adị, ọ na-enwe mkpụrụ ọjị. Ya ọ bụrụ na iwepụta otu akpa ọjị, o nwere ike n'ime akpa ọjị ahụ ọ dị ihe dịka mkpụrụ ọjị anọ, o nwere ike dị 5, o nwere ike dị 7 ma ọ bụ karịa. Ịbịazi wepụtazie nke a otu n'ime ya, ibu mepee mkpụrụ ọjị na akpa ọjị n'onwe ya, na iwepụtazie nke a kịta otu ọ dị, o nwere ike ọ gbakwa ebe 3, o nwere ike ịgba ebe 4, 5, 6, 7 ma ọ bụ karịa. Mana ọjị Igbo na-agbakarị ibe 4. Enwekwa ịma na ndị Hausa nwere ọjị nke ha, ndị Yoruba nwekwara ọjị nke ha, mana nke ndị Igbo na-agbakarị ibe. Nke ndị Igbo na-agbakarị ibe 4. Ọ dịzị ka ọ dakọta otu aha afịa anọ ndị Igbo, aha afịa anọ ka anyị nwere. Ọ dịghị otu a, Eke, Orie, Afọ, Nkwọ. So ọjị Igbo na-agbakarị 4. Ya ọjị bara uru n'ala Igbo nke ukwuu. Ọ bụrụ na ịbịa mmadụ enweghị ọjị, ma ọ bụ nwekwana ihe ọzọ ọ ga-eji nọchite anya ọjị, dịka nji ha aṅara na ọkpaanị wee nọchite anya ọjị. Onye a ga-asị gị, ọ ga-ebere gị ube ọsọ, ya ọ ga-agwa gị ọjị eju n'ụlọ m. Mgbe ọ sị gị ọjị eju n'ụlọ m, ịmago na ihe ọ ga-ekwupụta ọjị adịghị. Ma ọ bụ ọ sị gị na anya si ewere n'ọjị, ma ọ bụ ọ sị gị mbọsị ọzọ ka anyị taa, ọ ga-ekwupụrụ okwu ga-egosi na ọ ma na o kwesịrị ịsọrọ gị ọjị, mana ọ sọkwa gị ọjị ahụ. So ya bụ ihe na-egosi na ọjị dị oke mkpa n'ala Igbo. Ha ga-ewe na-egosipụta ịfụnanya ma ọ bụ obi ụtọ ha nwere n'ebe mmadụ ibe ha nọ. So ọjị ndị Igbo ji wee kwara ọtụtụ ihe, ndị Igbo ji wee mee ihe dị mkpa. Ya bụ ihe ji wee sị ka ngosi maka ọjị n'ala Igbo taa.
Let me just give a brief English explanation. Orji is known as kola in English language, and the orji has a tree that is known as ukwu orji or orji tree. Kolanut tree bears the kolanut, and it comes like a palm, something like a palm. If you now break it in one, you can get like about 3, 4, 5, 6 or 7 kolanuts. Then when you now break one kolanut, you can get like 3 pieces, 4 pieces, 5 or more. Then Igbo kola is mostly 4 pieces, and I say it seems as if it connotes with Igbo market days. Yeah, because we have 4 market days. That's the 4 market days. Kolanut is used widely in Igbo tradition. Can be used for traditional marriage, can be used for wedding ceremony, can be used for naming ceremony, can also be used for ordination, like or when they are crowning a king, they will definitely use kolanut. And other things like New Year festival, these are the things that they use kolanut to do. And if you have a visitor and there's no kolanut, you can use the other items like banana, this garden egg, granite, bitter cola, even the one that is called pepper fruit, can also use it to present as cola. But in the absence of all those things, maybe you don't have that one, that's the pepper fruit. It's pepperish like pepper fruit. Those is also, I think both of them are known as pepper fruit because they are both pepperish. Those is also pepperish. So if there's no cola in the house, the person can now say, and nothing to represent the cola at all, can now say, I have plenty cola. Or you can tell the person next time you will eat the cola. Or you say the nights have taken the cola. You can tell me how night tastes cola, my friend. You see, you say nights have taken the cola. I just say well energy. Which I go just even on your boss. Because you will say I'm on number 3 again, I'm on the rock. It's like a see you say I hope you read alone. But I'm not going to go Igbo. This is area and what's this area give me? But when you have the orgy, I got it on another hand of my. Manabuna, when you go to Hoggy, it's a brother. I guess no joke behind when I never had. Mo for the book of Madden, I can get a Tonya or make a watch. I guess you're unique. I guess I'll make a watch. If you ever seen ordinary, what do you think that I need? Or I am. I guess I put my gorgeous number start. What did you know came to? What about neighbor I gave with Daisy? The men and I was a lodge, my uncle was a lodge in Abatobia. Now each ordinary Igbo, 90 debe. Akabo Kamuma, ngoziigboacademy and ngoziigboacademy. Don't forget to like, subscribe, and share my channel. Igbo with Ngozi. Womesia, audio girls.